Specific housing need, and the City of Houston's recovery program is up and online. To find ways to have more specific housing need, and the City of Houston's recovery program is up and online. To find ways Absolutely. We absolutely need it. We just called the town. What we love as well too is that there, and this is the reality, that there are still so many out there who are still out there, and there are still suffering. So and in silence, and we can't do it. It's crazy. Thank you, Ted. Appreciate it. The search for a wanted member may be in the Houston area. The autopsy details about what may have caused the cardiac infraction that triggered a man killing all three people on board. Oh, okay. Compassion and peace of mind from diagnosis to treatment. Brain matters. Oh, what you said? Starts Okay, now you can talk. Okay. Finish. Thank you. Thank you. Okay. Thank you. So much. Eme dị anya akwana. Yeah, ọ dị mma. Anyị ekelele Chineke. Ndewo. Nwanna, Ndewo. otu ime. Ọ dị mma. Ị na-agbakele ntakịrị. Yeah. Okay. So ha enye nna gị ọgwụ, nyekwene gị nri gaa na-eri nọ. Yeah. Okay. Okay, ịhụrụ my son dere oh, lekwa ihe ndị o wedere dị. Oh, that's good. Ọ gbalịala, that's good. Ama m onye gwara ya. At least my shoe na Ọ for dị ka ọ hụrụ the video. the picture. So ya dị. Okay. Ọnọkwa na anọ. Ọnọkwa na anọ. Oge ọ bịara. The son. Yeah. Ịma na onye mene akwụ, onye mene akwụ, president Mbaise na Houston, Texas, Mbaise Family Association. Yes. High Chief Nick kụrụ ya. So, ọ ndị gbagharịa kemgbe yesterday for you. Ọkwa So, ya. And ma ndị Nigeria, ma ndị Canada, ma ndị Houston a na-akpọli ya because ya wụ chịkọta ndị Mbaise nọ na Houston, ị ghọtala? Yeah. So ya hapụ ọrụ ya gaa si ya mechie ga-abịa hụ gị mmere mkpere. Anyị nọ behind So, you. Ndewo. Na-ekpere gị ekpere. Ndewo. Anyị ekelele Chineke na ị nọ na West Houston Hospital. Ha na-elete gị. Yeah. Obi gị ga-adị strong. Ịghọla? And gị ga-ahụ that A ga-enwe a lot of improvement. a lot of improvement and inye aka ga-eshi from left to right. Yeah. Ịghọla? Forgive me. Oh, no. Forgive me. Ofe anya m. Mba, mba, dịka ịhụ anyị. Yeah. Anyị mere wee bịa hụkwa. Nọnyere gị. So, Yeah. Yeah. Ndewo. Ndewo. Gị ihe na-eme gị. Yeah. Then agbakọcha together. Anyị agbara ha nwere ike ime Yeah. ụzọ ga-emepekwa. Whatever anyị nwere, what we can do, we will do. Yeah. You know? Yeah, data. Initially, my son. Ọ bịara. Yeah, I do. Thank God for that. Yeah. My joy, my onye yes, oh, say, I will show him. Chioma edoziri gị. Chere ka o dozighọrọ gị ya. There you go. Beautiful. Yeah. Yeah. And onye onye na ya nọ here awụ Honorable Titus Nwozu, ọkwa onye Mbaise Family Association. Anyị wụcha ndị High Chief Nick Chiwa Akajiakụ Mbaise. So anyị dị so happy ịbịa ịhụ gị that na yesterday, in fact, Akajiakụ President Mbaise gawara na Food Town this morning je na-achọ gị ebe. Yeah. Because ọmasị move ole gị, Honorable Nwozuru ha move ole gị to hospital that last night. Mgbe m jiri lọdụ, it was late. So you know here by yesterday. Mụ na unu nọ na ya, ọ dị ma mụ na gị nọkwara nga ahụ. Ya. So ma ga ya ga kpọọ the ambulance ibu gị ya. So mgbe m jiri ladụ, it was very late. Ma just ladụ ọba nọ ike agwụ m. But anyị ekelele Chineke ịnọ Yo, yo. isi na recover. Ọ wụdara m m hụrụ gị yesterday, anya mmiri aka gbara m. But I am impressed right now. You will be okay. So anyị ga-ema what to do. Ebe president Mbaise gbarala ya, ndị Amụmara agba ya, ndị Mbaise niile ha awụ nwa na Amụmara naanị ọhụ Mbaise. Yeah. So the next thing wụ ịfụta ahịa ugbu a, anyị mara mkpa gị isi mee accommodate gị, ghọtala? Yeah. Because ịlawa ụlọ. I'm gonna my son. See now, yeah, say there's nothing he can do. Yeah. Ọ nwa school. Ọ nwa Yeah, Ọ dị 24 years old. Ma ma jụọ ma ọrụ ya gwanụ. Ya sị ya nwụrụ ọrụ, but ọ na-ezu. Ọ ga-ezu. Mba, ọ ka dị 24 years Anyị nwa ndị old. ma. Olee otu ọ ga-eji onye 24 years old? Yeah. Oh yeah. Come on, man. O ji penny. In fact, ọ ga na-ele anya gị nwee inye ya. Yeah. That is true. So ịlawa Mbaise awụdịdị the solution. Ọ dị uru ebe ihe na-abara gị. Now, Ọ bụ eziokwu ndị mmadụ na ọ dị ya, ghọtala? One thing wụ ọ bụrụ na ị nwere papa Yeah. kpaji aka ebe ị makwana ihe o nwere ike ime gị, anyị gara ịsa akpọla gị tụrụ n'ụlọ. Ịghọla? Yeah. Nna gị enyere gị aka, nne gị enyere gị aka, ma ọkwa uncle gị enyere gị aka, but ọ bụrụ na ị nweghị any of those, ị sị na ị na-alaje ihe iji emere ichi onwe gị Oh, ready to die. Ịla. Yeah. I'm sure of that. I want to. Achọrọ m ịla. Thank you. Thank you. God bless Achọrọ m you. ịla. So now, let me tell you, I want to chọrọ ịla, iwetata ticket that way problem. Now, what you need to do is gaa connect anyị with ndị ka nọ n'ụlọ. Anyị amara ndị awa, mara ebe anyị ship ga gị tụrụ. Ọ wụ iti gị na plane, ebe a garuo ebe ehi akọ akụkọ. Anyị mata na nna gị ji ya nwere ike take care of nwa ya. Or amata uncle nwere ike take care of nwa ya. Enwere m We make it easy. enwere m plan. Plan m nwere n'ụlọ. Ọ nwere ala. Papa Ha fọrọ gị. Ha hafụrụ. Achọrọ m ịjụ my sister ma ọ chọrọ iri oge my brother, my junior brother nwụrụ, but Ọ dịghị easy. ọ dịka oriri nwaanyị anaghị ere ala. Na Mbaise mba. Yeah. So I think I don't think they're ready. So Chineke mee ebere. Anaghị ọgla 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 na. Ala ọkwa na ego ole? You see, let me tell you, this engine only opening up to you. Well, the worst mistake you're going to make for IHE here is any ticket. For us, it's easier for us. I, we